Ndị Igbo ekele m ụnụ. Ịma ọmụwa bụ onye chọpụtara ọgbakọ a na-akpọ Igbo ruo ụlọ. And ka ihe mbụ m na-ekwu okwu ya bụ ndị Igbo ka anyị developuo n'ala Igbo. Aghaghị m ikele n'ụzọ pụrụ iche ndị Nnewi buru kọmpanị ha, ihe mkpata ego ha bulata ya n'ala Igbo na Nnewi ji bụrụ ihe ọ bụ taa. Ekwesịrị ka eme Nnewi, gọọmenti ọbụla nọ na Nnewi nọ na Anambra kwesịrị iwere Nnewi mee ka ụzọ ha niile gaa sịrịrị werere. N'ihi na Nnewi na-efeed a lot of people. Na mgbe enwere m ji wee bata taa 20 top richest Nigerian. Agụgụrụ m ya. Chee ka m gụpụtara gị ihe ngụgụrụ. Ana enwere m ga-agwa gị na that will shock you. O doro anya na the 20 top richest Nigeria anyị nwere bụ nke mbụ bụ Aliko Dangote, ọya gbaga first, followed by Mike Adenuga. Ya o werecha Abdullahi Samadi Rabiu, ndị a niile onye fomena, onye ugwu nke mbụ, onye fomena nke abụọ, onye fomena ọzọ na Femi Otodola, ya onye nke anọ, Jim Ovie, onye Benin Kowedo, then Iho Sanomi, onye ọzọ Forunsho Alakija nke nwanyị. Then enwere mmadụ asaa mgbe a bịa nwezie onye nke asatọ bụ onye Igbo, ya bụ onye Pascal Gabriel Gozie. Ọkwa ha wawu ndị nwere Diamond Bank na nwekwe very big share with ndị MTN. Enwere m ga-anọ na mgbe aka nwere onye Igbo. After onye Igbo bịara ga onye nke itoolu wee bụrụ Jimo Ibrahim, ya gacha Theophilus Danjuma ga, ya gacha Leo Stan Eke, enwe onye Igbo nke abụọ n'ime 20 top richest Nigeria. Ị ga-anụ something ga-agwa gị na after ọ gachara, after enwe Leo, enwe ABC Ojiako, onye nke nwe ABC Motors. After nwechara anyị nwere ndị Igbo na ABC lahe Nnaiku Dozie akwa ya na Leo Stan Eke ga 3. After nwechara ABC enwe Alafa Kariboye Igbo, onye akwụkwọ onye Igbo mana ọpụkakwara ọzara Igbo. Then abịa nwere onye Igbo nke anọ bụ Tony Elimole. After Tony enwe Benedict Peters, ama m ebe onye achị echeki m cha ebe ochi. Debe nwee Emeka Ọfọ nke ise, onye Igbo. Nwee Ibrahim Babangida, nwayọ ga-enwe ego, ọ lọnchiri akwụkwọ o ji kwuo eziokwu. Achị o kpuchiri aka kamgbe a na-egbuchi ndị Igbo. O kwuola eziokwu na ego ya mere increase, ọ bana na nọmba ọ bara. After the Babangida enwe Umar Abdul Mutalab. After nke ahụ gachara enwe unu ma na-egoro ha gawa na ihe enwetara dị n'ime 20 top richest Nigeria. Ndị Igbo dị mmadụ ise sọsọ mgbe nchekiri ya. Mana ndị Igbo niile a na ndị Hausa na ndị Yoruba niile a, onwe otu onye n'ime ha nwere kọmpanị n'ala Igbo. Aliko Dangote zụrụ ala obodo a na-akpọ Asa na Ọhaji. Mana o mere that particular ala ahụ abandon, ọ chọghị ebe develop ya n'ihe ọ mana ọ ga-abara ndị Igbo. Ya gawa Lagos gaa rụwa refinery. Nke Adenuga, chekie all of these people mkpara ha na ajụ m na-ajụ bụ mmadụ ole n'ime ha nwere company na the 5 Igbo state including Alioma. Can you tell me ebe any of them nwere company there? Enwere anyone? But these 5 Igbo nọ na these top 10 richest, all ha niile nwechara company na Lagos, ha niile nwechara company ha na Abuja. Apart from ABC, nwekwara very big strong base ya ala Igbo because of transportation. All of them niile Abuja. Ihe nji na-eme ihe onyonyo a bụ ndị anyị na ha na-eme ihe makwana ihe ha na-eme. Ọ bụghị by mistake ha ji na-eme avoid ina-help anyị develop ala Igbo. Ha na-arabata anyị bịa develop oro ha mgbe ọsọ chụwa ndị ga-enwe ha na-akpọ abandon property. Enwe otu esi wee mee ihe niile enwe ihe na-akpọ abandon property. Ụnụ nwa ndị na-ege ihe onyonyo a, ịnọ abroad, ịnọ America,
ịnọ Abidjan, ịnọ obodo ị na-akpatatụ nwere ntụtụ ego, ịnọ Ghana, gị werekwa ego ahụ na gị na-azụ ala na Lagos. Ha kwuru hụrụ na etigo decree na Lagos decree ha tigiri na iwu Lagos bụ eresigodo gị ala taa, they have the right to take it tomorrow, even if enyere gị C of O without balancing your money. Na ala Lagos cannot be na ọwụ nzụrụ chakụ n'ụzụrụ ya. Ihe anọ na constitution Nigeria, ọ na their own law ndị Lagos chinyere. That is the latest. Ọ bụ na ịma amara ya. But going to, instead of unu nweta ala, unu na-eme that na Ojizokali nwere about 4 companies, 2 or 3 of them nọcha na Lagos, 1 nọ na ala Igbo, 1. Abuja emepele ha ndị Igbo bụrụ company ekwe unu so ebe ihe na-eme. Chekie ndị na-Petronas kwa company niile ha arụ outside bụkwa ndị Igbo. That company ahụ bụ ndị Igbo, ndị obodo ndị ọzọ rụrụ, ọkwa ndị Igbo na-eme ha ka ọ na-adị viable. So ebe ahụ unu gara the other side run that thing, why not come home and still build that company? Ka ndị Igbo na-eme travel wee reduce wo. Ị gaa na Ethiopia prison, ndị Igbo juru there. Many of them enwe ihe ha mere, ọ ga ha na-eme travel ordinary connecting flight. Ndị Ethiopia hụ gị, flangas ahụrụ gị, mmehie ha mere, crime ha committed wo na ha Nigeria. Ha hụ ana with green card, come this way. Ahụ ndị ọzọ with other passport gafere nụ. Ichere come this way, edewe gị there, boga ebubo, gị ote gị eju, atọ mpọ gị na prison, ịnwe ọ dị a elie gị. Ihe mere ndị Igbo ji na-emekọ travel akwa nke a na-achọ ihe ha gịrị, because ndị Igbo dị industrious. They want to feed themselves. But ụmụnne nwere company where they ga rụọ ndị Yoruba, rụọ ndị Hausa. Amaghị against ịrụ, but gị rụọ na rụkwa ofu ọrụsọ n'ụlọ ka ụmụaka stop ị na-eme oke travel. Kelee ma ga-ereduce ntọrọ mmadụ na ogbugbu anyị na-ahụ. Nkwu okwu ka development of maka insecurity is too much. My brother, onye Igbo lọta say enough is enough, enough will be enough. I know what I'm saying. Ndị osi ntụkwa akwa ka anọ ha dị na-eme ha ihe kamgbe osi ntụkwa pụọla. Enwere ọgọ nwoke na onye osi ntụkwa ọ nwụrụ kamgbe afọ abụọ, eligo ya now. N'ihi gịnị? Ndị osi biliri si enough is enough. Ndị Igbo ka anyị lọta n'ụlọ, ụmụaka na-eme anyị ihe a adịghị erughị ụwa nkwọta. Egbe ole ka ha ji? Any day ga-ekpebi si enough is enough, everywhere ga-ajụ oyi. Ụmụaka ga-ama na aka chi ha ga-abacha ahụ n'ọnụ. Ka lọta na ebe dozie n'ala Igbo. Were m ihe onyonyo atụsara ya ka Obi Kubana chief priest ha, Zenko ha. Ihe ọ bụla unu na-eme na-arụ ya ahụ company unu n'ala Igbo, you are cheating on us. Unu dị like you are cheating on us. You guys are cheating on ala Igbo. It's like nwaanyị na-ewere ahụ ya na-aga enye nwoke ọzọ ya na-eri, refuse na-enye ya di ya. Ala Igbo ka a mụrụ gị, Chukwu agọzie gị n'ala Igbo. Ndị Igbo na-ekwu a na-esi n'ụlọ mara ma pụọ ama, bọdụ unu na-esi na Lagos mara ma lọtawa, bụ na na-alọta mara ma stọpụ ọnụ ụzọ. Ụfọdụ bịa ha stọpụ na Asaba. Tụsara m ihe onyonyo a ka oru ndị all these big guys anyị nwere that are growing. Learn how rich billionaires ndị a, mana ha nọ na 10, ha nọ na 10-20 richest Nigeria, but ha niile business ha niile Lagos, Abuja. Ọkwa na aka mere ka crayfish ji wee bendie. Ịchọ ka anyị mezie n'ala Igbo, anyị gbago ya ọ ga-adị mma. Ka a kpọnụ development ala Igbo ihe, let us take it as a priority. Ala Igbo ga-adịkwa mma. Otu ọha n'ọnụ ka emesịa nụ. Ọ bụ na isonye ebe na Igbo ruo ụlọ, debata aha gị, join us with the ordinary 7,000 naira and ID card. Enye gị ya, you are a member of Igbo ruo ụlọ. Ị join ya, agwa gị the benefit. God bless you. I love you guys. Bye-bye.